Umuakwukwo na-agụ akwụkwọ na steeti a mmadụ 50 nọ na Anambra steeti bụzi ndị nke kwuru na ha nwetara akatamkpo ego ruru $200,000 maka onyinye ịgụ akwụkwọ n'efu ha bụ nke si n'aka onye nke ji ihe nwere wee na-enyere ndị mmadụ aka, onye na-egwu okwe ndọrọndọrọ ọchịchị ma bụkwazị onye nke nwere nyabụ mmanụ ụgbọala Seahorse Lubricants bụ Chief Chukwuebuka Ọnụnkwọ. Ndị nke richara nyabụ erere bụzi ndị nke kwuru na esi n'ime akwụkwọ bụ nke ha tinyere maka nyabụ amụma ịgụ akwụkwọ n'efu bụ nke si n'aka nyabụ nwa amadi wee bịa na mahadum dịgasị iche iche bụ nke nwere n'ime steeti abụ Anambra. Chibuzo Obidike ga-ewetara anyị akụkọ etu o si wee gaa. Ka ọ na-ahafenye ha akwụkwọ ndọrọ ego ahụ n'aka ụmụ akwụkwọ ahụ, Chief Ọnụnkwọ, onye anọchiri anya site n'aka Chief Emeka Ọdịrịka, kọwara na ya bụ agụmakwụkwọ n'efu bụ nke gbadoro ụkwụ na ụmụ akwụkwọ ndị nọ n'ogogo 200 level bụkwa ndị enweghị ego izu onwe ha n'akwụkwọ. Onye isi oche asatụ nke ngalaba ndị ntorobịa Comrade Ken Okoli nakwa onye isi oche ya bụ Scholarship Committee Dọkịta Tochukwu Obiadị kwuru na ha nyochara anya na mmiri nke ọma wee wepụta ndị ahụ ndị kwesịrị ekwesị a ga-enye ya bụ agụmakwụkwọ n'efu. N'akụkụ nke ya, onye isi oche Anambra Broadcasting Service Maazị Chris Mall okwu gbara ndị ahụ ritere elele ume ka ha gbaa mbọ tinye ya n'ọlụ. Ụfọdụ ndị ahụ ritere elele ndị gụnyere Emmanuela Ohemesi nakwa Nancy Senator kenere Chief Ọnụnkwọ na ihe ndị o mere wee kpee ekpere ka Chineke nye ya ogologo ndụ na ahụike, ebe ha gbakwara ya nkwa na ha ga-eji ya bụ ohere o nyere ha wee mepụta ezigbo ihe.